ọ bụrụ na ụkwara na-enye gị nsogbu ma ọ bụ na o nwere onye ịma ụkwara na-enye nsogbu nke ndị oyibo na-akpọ a stubborn cough for a very long time, ikekwe ọṅụgo ọtụtụ mkpụrụ ọgwụ dị iche iche mana ya bụ ihe ekweghị ana, biko were ihe ozi a ha fee ya kaba arụ share this video, tụsa ihe ozi a ka ọtụtụ ụmụnne anyị si na ya wee nyere onwe ha aka. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Anyị abatago n'ihe gbasara mgbọrọgwụ na mkpa ahịfịa. Nwanne m gee ntị na ndị Igbo si na mgbochi ọya ka mma karịa ọgwụgwọ ya, mana aghara ndụ kpaa akụ onye iro erie. These ingredients m ga-eri siri gị bụ ihe ị ga-ewekọtara m ka ime ya ka o nwee ike ịdị mma. Nke mbụ, ọ gara ịmakarịsịcha nke ukwuu na ọ bụrụ na ị chọbara m bitter kola root, aki inu, mgbọrọgwụ aki inu maọbụ mgbugbo aki inu, ebe ọbụla unu fụrụ ya unu wetara m mgbugbo ya, maọbụ na ị wetara m bitter kola fruit, aki inu nke unu na-afụ na ya anya ka m gosi ya na ọ bụ aki inu unu afụrụ ya. Then nke ịbụa ije ewetara m gịnị? Ije wetara m jinja, wetara m jinja ụdị unu fụrụ ọ dị. Ije wetara m gịnị? Garlic. 1 ball of garlic is okay. Then ije wetara m gịnị? Ije wetara m lime. Wetara lime. Ị nwere ike iwetara m aki inu ihe dịka 20 pieces to 30 pieces. Then nke ikpetemazụ bụ ije wetara m pure honey. Ọ bụrụ na ị wetara m pure honey, kedu ka ị ga-esi wee make use of it, the preparation? Nke mbụ bụ na ọ bụrụ na iwetara m ginger, iwetara m garlic na aki inu, ịsarụ nya ọfụma, grind ya nya maọbụ isuelu nye n'ikwe. Ọ bụrụ na ịsụcha ya n'ikwe, wetara m lime, pinyere m mmiri ya, wetara m lime nke ukwuu, pinyere m mmiri ya. Ọ bụrụ na ị pinyere m ihe, then wetara m 1 bottle maọbụ half bottle of pure honey, original honey. Ọ bụkwa akụrụ akụ, original honey. Iwe misiere nye. Ọ bụrụ na iwe ya misiere nye, then ọ bụrụ na iteta ụla n'isi ụtụtụ, ịtacha atụ, ịgbatara nya 2 tablespoon, ịṅụarụ nya. Ọ bụrụ na obere nwa, ịgbata ya half tablespoon, inye ya ọnwa. Megoro m ihe opekata mpe na bụrụ 4 times in a week. Megoro nye the maximum of 2 to 1 month. Ị ga-afụ na nya bụ ọya ga-eri mgbọmgbọ na ọgwụ a ga-achụ ya ụkwụ elu ana. Kedu ihe ị ga-emere m dịka ị na-egere m ozi a? Ihe ọma ị ga-emere m bụ na ọ bụrụ na ife ozi a, biko kaba arụ tụsaa ya ka ụmụnne anyị mụta ihe ga-enyere ndụ ha aka, maka na ndị oyibo si a stitch in time save 9. Eme ngwa ngwa emeghara ọdachi. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Sonyesiere m ike n'ihe m na-eme na my YouTube page. Gbanyere m igwe ozi gị oge ọbụla m wejere ihe ozi ka ị nwee ike jegere ya. Igbo bụ Igbo, asị m ndewonu.